Ndewo na ụmụnne m, nnọọ n'ọzọ n'oge igirigi ihe ndị mere n'obodo anyị, unu na nwa Ada-NNENNA. Ihe a bụ izu ike ọzọ ndị nwere akụkọ ndị na-ekpo ọkụ. Ọ dị m mwute na unu anụbụ olu anyị na-eru nwa obere oge. Iwu na adịla ọkụ, ọ bụ n'ihi ihe ndapụta ndị anyị na-apụghị ịgbanahụ. Mana ya alaghachikwutere unu n'ụzọ dị ike karịa ka anyị dị na mbụ. Nọgidere na-ekiri AFA-IGBO-AMAKA-TV. Ndị na-ehi ọha egwu karịrị mmadụ 20 wakporo ụlọ ọrụ akụ nke nọ na Kogi steeti. Ụlọ ọrụ akụ nke gụnyere ụlọ ọrụ akụ nke ndị Zenith, UBA na First. Ndị ohi a zuru ohi a ihe karịrị 1 awa na ọkara ma gbuo ihe ruru mmadụ 5. Dịka onye nta akụkọ ndị Leadership News kọwara, ndị a ji ụgbọala 3 na ọgbatumtum ma zuo ohi a. Ha buru ụzọ jee n'ụlọ uwe ojii ndị nọ n'ụzọ tupu ha na-eme mwakpo a n'ụlọ akụ a. A na-ekwu okwu otu enweghị nchekwa shiju n'obodo a yana dịka na-awụ mmiri n'okwute. Otu ndị a ga-esi nwee obi ike na-atụghị ụjọ ọbụla wakpo ụlọ uwe ojii ma zuo ohi ka na-eju m anya. Ndị na-achị anyị enwekwana ihe ha chọrọ ime maka ya. Akwa na nso nso a ka nke mere na Akuje ka mechapụrụ. Ndị na-achị anyị enwekwana ihe ha chọrọ ime maka ya. Akwa ya mere ka ọ dị ugbu a onye na-akwado ikike bụ Mr. Femi Falana adọpụtala onye isi ala anyị bụ Muhammadu Buhari na ndị otu National Assembly, tinyekwara onye isi njikwa nke ọrụ mgbazi n'ụlọ ikpe nke ụlọ ọrụ gọọmenti etiti dị n'obodo Lagos, manye ha ka ha tinye CCTV yana ngwaọrụ nchekwa na ụlọ mkpọrọ. Mana ihe m na-ajụ bụ, ekwesịrị ịmanye ndị isi anyị ime ihe ndị dị otu a? Ọ bụ na ha amaghị na onye a bụ ihe ha kwesịrị ime, mana a na-ekwu ọ dịka na-awụ mmiri n'okwute. Ndị isi anyị enweghị ha chọrọ ime maka ya. A ga-ekwudo ole ghara ole. Obodo anyị Naijiria, anyị na-aga n'ihu ka anyị na-aga azụ. A nọ n'elu ya, ndị na-arụ ọrụ na ngalaba ahụike anyị na ha apụchila anyị na-apụchi na mba ofesi. Mana ihe m na-ajụ bụ, ndị apụgide otu a n'otu otu pụchịa ka ihe ga-emezikwa na ngalaba ahụike anyị. Ọ bụ ya mere ndị otu Nigerian Medical Association ekwupụtala mwute ha otu ndị dọkịta si na-apụsị na ngalaba ofesi. Ha gara n'ihu na-ekwu na ọpụpụ ndị dọkịta nwere ike ịka njọ ma ọ bụrụ na ndị na-achị anyị enweghị ihe ha mere maka ọnọdụ ahụike anyị. O rụla ihe karịrị 250 ụmụ akwụkwọ nọwara n'ụlọ, mana o yiri ka ndị isi anyị enweghị ha chọrọ ime maka ya. Ka ọ dị ugbu a, ha nọrọla na-ekwu na ha emeela ihe niile ha nwere ike ime n'efu, na asụjuru iri elu ụgwọ ọnwa pasentị 20% nke e nyere ha. Ka ọ dị ugbu a, ụmụ akwụkwọ amadị ihe bụ ọdịnihu maka mgbapụ ụlọ akwụkwọ. Ị na-aga n'ihu na ndọrọndọrọ ọchịchị. Ndị otu ntorobịa nke pati APC ekwupụtala ebumnuche obi ha maka tiketi Muslim. Na nkwupụta ha, ha gara n'ihu na-akọwa enweghị mmasị ha maka tiketi otu okpukpere a. Ha gara n'ihu na-asị na tiketi otu okpukpere a bụ ebumnuche igbu onwe onye. Ka ọ dị ugbu a, anyị ga-ewere ya otu a n'akụkọ anyị n'izu ụka a, na-erunu n'izu ụka ọzọ mgbe anyị ga-ewetara unu akụkọ ndị mere eme. Na-erunu mgbe ahụ, unu nọrọ nke ọma. Unu echefukwala na nka bụ nwanne unu nwaanyị, nwa Ada-NNENNA. Nọgidenụ na-ekiri AFA-IGBO-AMAKA-TV. Ọ bụrụ na ị binyebe aka na igwe mbinye aka nke ahụ na-acha red, nke ahụ ị na-ahụ ebe ahụ, biko gbalịa ka ime otu ahụ, n'ihi na AFA-IGBO-AMAKA-TV ga na-ewetara gị ọtụtụ akụkọ ndị mere eme n'ụzọ ọ ga-ewetara gị obi ụtọ. Nọrọ nke ọma.